a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name, amen. I get video wey I want present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. You can know if I now is both a gota, the very deep, or the very deep. But so guess what? Emechi wrote to motos if very black automatically do ya hand wall as no uche chineke. As no uche chineke lay here gota, a very deep gota, a very deep one. Emechi kanzini of Malaya, Emechi, if I have a very big gota, Emechi go to Emechi, Euro to Madisi, one my and Otobaya or Daba here. Automatically, that person is not going to survive. Oga, as no uchi, chineke. Okay, for then the government will see me and amen. Everywhere the open, ebe will see Emechi risky so many of our life. Everything can amen. Oyo one I have no uche chineke, but ọrụ na-emechiri ihe emechi onye ahụ ekwesịrị ịdaba here wee nwụọ. Ọ bụrụ anyị na-pass through na obodo a. Only on 40 road everywhere they totally locked on key today. If I was school road, a very popular place, even ban a shoe. And rest of them, but you know hero if na but everywhere just so there. Everywhere they totally locked on key today. If I shop, if I need a neighbor now shop, if I take in a normal day, if I need a neighbor, I will also shoe. Every place, everywhere, all this road will full of shoe. But so guess what? Today, everywhere the empty. Everywhere the totally empty. Today, now you Nigeria, you know we're not for. Go see a bottle. Now you go in the beya. I can make one Ali Bonile. Kadikwa very strong on Aba. Okay, the very strong on Aba. You know you get Sheba now very far. A very far place. If not only this one kekena, you know here now for a very far distance. If you get 100 naira ga. Ebi na gana for more na. Oh a very you know my day. You know nature you know for shop near here mechi there. Everywhere is totally locked on key. Everybody no know there. Na unku enu. And oya na no bukwe. So na ya na unu ga na afọ ya. If ani know e ba na erekwa okerika na akpọ Cameroon Road. E bịakwa ebe anyị na normal day. E wekwa ebe ga afọ ige si agafe. All this place is full up with okerika. Bell. Oto na dị na this thing. Oto na dị na bag ya. Ọhịa na-ere ebe eresi ndị na-erezi ofu. Ịbata ebe anyị na normal day were ebe ga afọ ige si we gafere. But today
but today everywhere dey empty. Oya una no dey na be ya. We bring anyị n'afọ tata bụ ụbọchị 18th of April 2022, and ndị na-esonyekwa anyị ịgba mbọ ọ ga-etege gị 2 seconds 2 seconds to click on share it to your group, share it to your neighbor, share it to even anybody you know, share it to them for them to see that everywhere is still locked on key today in Aba. Tata bụkwa ụbọchị mbụ ị na-eso ya ọ kapụkwa na obi nwanne m oziọma Chineke ka anyị wetara gị ka o si akpọtụ na Aba nke tata bụ ụbọchị 18th of April 2022. Ụmụnne m ekenekwa m unu ọkụ unu wee fụ ka o si akpọtụ na Aba nke tata. Unu wee siko unu ka efu ka o si akpọtụ na Aba nke tata na everybody ka nọ na be ya. Some people ndị ga-afụ ndị jikwa ụkwụ na-aga na-achọkwa igotekwa ihe nke ha ga-eji wee kụọ ngaji n'eze nke tata. So na ka o si akpọtụ na Aba nke tata. Ebe anyị na-agakwa na ebe a na-akpọ shopping center, a very popular market again, ka anyị fụkwa ka ewere ndị mepere their shop today. Ka ewere ndị mepere their shop today ka anyị na-agakwa ebe a ka anyị marakwa. So anakwa m ekenekwa unu unu na-ajoin anyị, ndị nke na-ajoin anyị ọfụrụ. Unu wee na ike na-ajụ ka ife a na-eme ebe a tata. Anyị na-ewetara gị ka today wụ 18th of April sit at home ji aga na Aba ka o si akpọtụ na Aba. Anyị na-enenekwa ka ewere ndị pụtakwara dịka esi asị some people pụtawa ka ewere ndị pụtakwara today. Ọ bụrụ na ewerekwa ndị pụtarakwa na onye ọna ka nọkwa na be ya. Ọ bụkwa na ode n'Igbo na-ewetara gị ka o si aga tata na Aba. Unu na-ekwa anyị ebe ahụ na-afụkwa na everywhere ka dịkwa totally locked on key today na ebe a na-akpọkwa shopping center. Anyị nọ na shopping center na live. Unu na-ayọ na-afụ ya ife abụọ. Unu na-ayọ na-afụ ya. Unu afụ it everywhere there. Unu afụ it everywhere there. No single shop is open. I mean no single. Ewedi nke emepere emepe ọfọzi na adachi ki ya adachi.
Everywhere they totally locked on key today. Now you na foot to Erodi. Everywhere they totally locked on key today. Everywhere they totally locked on key. Now you na foot to Erodi. Everywhere, I mean everywhere. So no na fugo ko si apoto na bank tata.